Inwenu agametoghi na nnukwu ọgbakọ. Inwenu agametoghi na nnukwu ọgbakọ. Aga m emejupụta nkwa nkwere gị n'ihu ndị niile na-atụrụ gị egwu. Ndị ogbenye ga-eriju afọ, ndị niile na-achọ Onyenwe anyị ga-eto ya. Ụwa niile ga-echeta ihe ndị ya wee laghachikwute Onyenwe anyị. Ezinụlọ niile dị n'ụwa ga-akpọrọ ya isi ala. Ndị niile na-enwe ọganihu n'ụwa ga-akpọrọ ya isi ala. Otu aka ahụ, ndị niile mkpụrụ obi m ga-adị ndụ maka Onyenwe anyị. Ụmụ niile ga-efe ya. Ndị mmadụ ga-ekwupụta agbụrụ niile ga-abịanụ. Ha ga-ekwupụta